Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Akachukwu. Ihe m bịara ikwu bụ maka ndị ji ụsọ awụba na omenala. Let's go back to our roots. Let's go back to our roots. Ọtụtụ ndị ụmụnna anyị niile, young boys and young girls, onye ọbụla site na ya bụ nwa mmiri, onye nọrọ di ruo 25 years, 26, 30. Hey, ọzọ ndị eze nwanyị ka ọ na-ejekwuzi. Onye nke ọ na-eme na-ada aga. Maybe your type of business abroad, the nice business you kwesịrị na-eme, ma ọ dị strategic pattern business ka afụgo n'ihe a na-eme, ọ yi mụrụ dị ọrụ a ma wụrụ nke eme ijọs water business na-eme ego ga-etipịa. Isi mba n'ihe dị n'ala iwere ọsọ jee ugbuo. Onye ọbụla ji ọsọ anachi. Ka m gwakwa unu, mmiri a ọ na-erukwanụ, unu amakwa na mmiri a ga-emebi ihe ma o zuo. Mmiri a ọ na-erukwanụ, unu amakwa na mmiri a ga-emebi ihe ma o zuo. Ka m gwa gị, iche ime omenala, iche imewe eze nwaanyị na-eme, nke ọ bụla ị na-achọ ime, jekwa jụọ ese makwa na ndị bụ unu ezinụlọ gị a na-emekwa ya. Emekwere na oyi gị mee, emekwere na ndị friends gị niile, ma ndị gị na ha na-atụ ọrụ na ụdị ya bụ ya ha na-emezi, ndị gị ha na-eme biznes, ndị gị na ha na-achọ di, ndị gị na ha na-achọ nwaanyị ha ga-anụ na ụdị ya bụ ya ha na-emezi na ọ na-aga. Ejekwene mee, jụkwa ese na ezinụlọ gị na ndị bụ unu a na-emekwa ụdị ya. Ekwe nke ọ ga-abịa ime iwe serious problem. Ọtụtụ bụzi ndị na-eje arụchado agwụ na be ha. Nọ obodo unu a na-arụkwa agwụ, che na obodo niile nọ n'ala Igbo na-arụ agwụ. Obodo mba ebe ada arụ agwụ. Ndị ọbụla wee ka ha si eme ya. Mana onye ọbụla pụtazi kịta maka na onye Anambra ga-asị na eje rụọ ọrụ ya agwụ, go wefụtachi na ịchọ ije rụọ agwụ. Ndị ọbụla wee ka ha si eme nke ha. Ewe obodo nri na-akpụ arụ n'ala Igbo niile, ewe obodo na-ada akpụ arụ were ka ha si eme, ọ bụghị ka ndị nri si eme ya ka ha si eme nke ha. Aka ji akụkọ abịa m ga-akọwachara gị. Ọtụtụ n'ime unu bụ ndị jere buru ọgwụ ma ọ bụrụ mmụọ dị ire owu ya bunata na be gị, nke dị na be unu wee wee iwe. So ị ga-emechebu ya gbara gị nkịtị wee na-emegheri. So ị ga-eyewude arụsị ọzọ nri, ị ga-eyewu mmụọ ọzọ nri, ibunete ya crisis adị, aja amụọ, nke a na-akpanisi ada, nke a na-akpanisi ada, ndụ gị niile agasazi before you know it, bido yowa kapịa isi. From kapịa isi gbosawa ya n'ọgbụ otu ogirichi n'ọkịta ka ya fụ ụzọ abịa ime agbaga n'eko isi na ha adụ ọgụgụ mana sinsi imere omenala ozu ike uwe mmadụ na-aba na mmadụ ete ịghọrịta abịakwute imewo n'otu ọga esi n'ọkịta ka ịghọtasịrị ihe a na-eme. My brother, help yourself. Before you na-eme ihe ọbụla ị na-eme, jụkwa ese. Nkụ dị na mba na ya ekwere mba ndị jụọ ese ọfụma before ị ga ya aka na ya ma editọ candid advice. Ọ bụ na iwe ga idea ihe na-agwa gị, itinye na comment section. Ọtụtụ bụ ndị ihe na-agarụ mana ọ ntị ha agaghị aka n'ihe si na-achọ imezi ya ihe niile na-agasa. Uche gị dịkwa aka mbụ nke gị Maazị Akachukwu na-asị udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mụta na ka o esi eme ka ekwesị akpa.